Jụsịrị ife. Ọ na-eche eche eche, ọ na-ana otite obodo dabere Chukwu nwere m digital video. Onye nwere ije goso video gị n'ife mere erika. Manchester, ọ na-eche, ọ na-eche. Osita nwa mama na-abịa olukene nwere ije, onye nwere ije. Ọ na-eche eche eche, ọ na-ana ana. Ọ na-eche, ọ na-ana, ọ na-eche. Anyị chebe chebe, biko lọta, anyị na-eche gị. Ịnata ga-ebute ego. Akọrọ na-ebele osimiri n'ụlọ. Ofe na ọbụla ego. Ekele ka Tinubu na-ekọrọ ụwa malụ ka ezi. Onye nwere ihe mere ife, onye jụsịrị jụsịrị ife. Ọ na-eche eche eche, ọ na-ana. Abes video nwanne m. Ebiri Chukwu nwanne m. Digital video ga-amaka. Ọ na-eche eche, ọ na-ana. O si na ọ na-eche. Ọ na-eche eche, ọ na-ana. O si na ọ na-eche. Ije, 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 ije. Ije, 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 ije. Aka bụ aka siri mee. Onye na-eje eje, onye bụ onye na-akpọ oyi, ịnata ga-ebute. Anyị chebe chebe, biko lọtanụ, anyị na-eche gị. Ịnata ga-ebute. Onye na-etinyegbu igwu n'ụwa malụ ka isi mee. Onye gbara onye nwekwara ife, onye chụsịrị ya jụsịrị ife. Ọ na-eche eche eche, ọ na-ana ana. Anyị chebe chebe, biko lọta, anyị na-eche gị. Manchester, ọ na-eche, ọ na-ana. Ọ na-eche, ọ na-ana, ọ na-eche. Osita nwa mama bịara, bulikere bụ ihe merụ, onye nwekwalụ iwu ife. Ọ na-eche eche eche, ọ na-ana ana. Ọ sị na nkachara nwanne m ejele mụrụ jelibe. Ọ na-eche, ọ na-ana, ọ na-eche. The best oke nwa, the best nọ n'ọgbọ. Ọkwa video ka ị na-eme, I'm recording, I'm the producer, and that's all I'm watching. The best ị ga-adịrịrị. Ọkwa oke mma ka isi eje ga n'ebe. Ọkwa Enugwu ka ị na-arụ ọrụ a. Na mụnwa bụ oke chefọ na-achị, na mụ sikwa chi. Enugwu ka a na-arụ ọrụ nwado. Amara seli egwu. Chukwu kere eluigwe ka na hụ, ka ife niile nọ n'ime ya. Nwoke ndị mmadụ oyi onye nke mbụ n'ụwa bụ. Ụwa hee. A na-abụ Musa nwa ka ọ bụrụ Kenu na ebe ya bụ. Kenu Musa nwanne ya bere maka anya ukwu. Site n'ụbọchị ahụ ka anya ukwu gbasara n'elu ụwa wewe. Ụwa Chineke dị mma, mana ọ bụ ma ụwa mmehie ya. Ụwa hee. Enugu Steeti, Obi Ugwu abụghị eze. Ọ bịara Amerịka na-ajụkwa kedu ihe ọ na-eme campaign election. Obi Ugwu jere Amerịka. Ọ gara ebe ahụ prepare for Oche ije bute dollar, so a sị na ọ ga-ebute ego, so ya ka anyị ga-eje. Ee, eze aha ọ zara gị ekwu okwu. Presently, I'm representing Oji River. Sending a question to Kankene. Ọba. Oji. Oji River. Oji. Oji River. Oji River. Biko. Kalisa Kalisa. Inye permission to speak. And therefore, mba na adị m aware. Eze ala nke ịtọ. Your presence here gosi na the authority of the tradition Oji River nọ ebe a. That authority bụ ihe m kwụ n'elu ya, the permission ya wee na-ekwu okwu. Eji m authority nke gọọmenti, mana o ji authority nke ọdịnala. So asị m ka m kene gị for gracing this occasion. Onye anyị bịara bie bụ a very wonderful man. Chukwu mee ihe ma mee ya, mmụtara ya, Chukwu nye long life. So ekpere anyị bụ na long life dị na this family, and therefore na onye m bịara ebe a na-azọta long life in the name of Jesus. Esi akarịsịa na ebe a kwana ya nọ. So wee na-ekene ya maka na his presence here grace the occasion will complete. Ahụkwa m onye nke ọzọ kwu okwu dị dị Nze himself, Nze representing the Nze. Biko nara my honor and respect. Biko, m na-ekene unu. Oji, Oji, Oji River. Onye ji ọrụ foto na-emanụ nzi ya. Ogbenye gbọrụ foto n'anya nwoke iche atọ. Onye ije n'ihu. Olùbọ̀dọ̀ yàrá dídì o. Kàdà bí wọ́n mọ̀ jì bí wọ́n gbógun. Lábà. Kàdà bí ìkàdúgbò wáyé. Ọ̀nà ìsọ́yà wọlé gbogbo ń gbọ́ adúgbò táwọn máa dún. Pàtàkì ẹgbẹ́ ní bá ọ̀nà ní ìjẹ́jú gbogbo ẹ̀gbẹ́ lélẹ́yìn. Eastern Nigeria. He's among the best. Business mogul based in Lagos, Nigeria. Ebekwe is here, Small Chief, Tino, Kensiko, a lot of them. If you serve zeal and you fail to make money, go and ask yourself why. Make sure na ịba unu bụrụ mmadụ. So ọ na-agba mama Ogwe Ikpeazụ today. I say, Mama ka anyị ji ya nke ọma. Thank you.